Ndewo, ụbọchị taa anyị na-aga ugbo anụmanụ ka anyị gaa hụ ụmụ anụmanụ. Bịa soro anyị gaa. Nnụnụ. Ọkụkọ. Ezi. Ịnyịnya. Enyi. Nkịta. Ọ gwụla, imeela soro anyị gaa ugbo ụmụ anụmanụ. Ị hụrụ ebe ịnyịnya siri pụta? Ngwa gwa anyị ebe o siri pụta ọ bụrụ na ị hụrụ ya. Daalụ rinne, ka ọ dị.